Ugbu a ka m dubatazie Primate George si Nchọkụ maka ihe omume a haziri maka nkwalite mmụọ anyị na ịmatakwu Chineke anyị na-efe. Biko geenụ ya ntị. Welcome to Wisdom of Christ and Deeper Senses of Life. Ụmụnna m, ana m anabata n'ihe mmemme anyị WDS. Ebe anyị ka nọkwa bụ Christ, Grace na Judgement. Ya bụ Christ, amara na ikpe. Agba nke atọ. Ihe a bụ ụdọ nke na-ekwupụta otu ị ga-adị na ngwụcha nke ndụ. A bond that determines one's end. Maturity and divinity series. Ya bụ ịdị dịka ọdị Chineke si chọọ na ntozu oke n'ime onye nwe anyị. O ezi Chineke dị ndụ, onye kere mmadụ, were ihe mmemme a n'oto nke gị ka eme ka ihere mee ekwensu nke na-eduhie mba niile, ka ndị nke gị ọ na-eduhie laghachikwuta gị Jehova site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen na amen. Brethren, bekee kwuru ya bụ nwanna m, Christ, Grace and Judgement. Ya bụ Christ, amara na ikpe bụ ihe ga-ekpebi ebe ị ga-anọ echi. Ọ bụrụ na ị ga-ekete ndụ ebi ebi, ihe atọ a ga-adị fair to you. Ihe atọ a ọ ga-eme gị mma. Imekwana gị mma ga-adabere na etu obi gị dị. Ma ọ bụrụ na ị ghọtara ihe atọ a pụtara, ngwa ṅaa ntị. N'akwụkwọ Jọn isi nke 3 amaokwu nke 3 ruo na 5. John 3:3-5. Na akwụkwọ Matthew isi nke 28 amaokwu nke 19 ruo na 20. John 28:19-20. Ọ sị, Go therefore and make disciples of all the nations, baptizing them in the name of the Father and of the Son and of the Holy Spirit, teaching them to observe all things that I have commanded you, and lo, I'm with you always, even to the end of the age. Amen. Ehona, Christ wee sị ndị ya, jeenu gbasa n'oziọma nke mgbapụta, mee ka ndị mmadụ chegharịkwute m, na-eme ha baptizim n'aha nke Nna na nke Ọkpara na nke Mmụọ Nsọ. Ịhụna, Nna anọ ebe a, ịkpọrọ ya Kraịst iji ya, ịkpọrọ ya Chineke iji ya, maka na ihe ị ga-ekwupụtarịrị bụ n'aha nke Nna. Ị ga-ekwurịrị ihe gbasara Nna bụ onye kere eluigwe n'ụwa. Ị ga-emerịrị acknowledge Nna nke a, this very God Almighty. Ị ga-emerịrị acknowledge ya na Kraịst na onweghị otu etu esi kewapụ ha. Ị ga-egosiri na ịbatala n'ala eze Chineke. Ị ga-egosirịrị na Chineke abụrụla onye ị ga-efe, ọ bụghịzi arụsị. Gosi na Kraịst abụrụla onye ị ga-agbaso, ọ bụghị ihe ọzọ. Gosi na Mmụọ Nsọ ga-abụ onye ga na-edu gị. Ọ ihe ọ pụtara. Gosi na Mmụọ Nsọ ga-abụ onye ga na-achị gị. Na onye ọbụla nabatara chegharịrị echegharị ga-ekwupụtarịrị Chineke, ga-eme uche Chineke, ga-esorịrị nkụzi Kraịst, ga-abụrụ onye Mmụọ Nsọ Chineke ga-achị. Ọ bụ otu ọ dị. Ma ihe a na-akọ na-akọkwa na ihe nne Jizọs kwuru ka anyị mee ka anyị ga-eme. Amasị m otu ị ga-esi hapụ ihe Kraịst kwuru mebe ọzọ. Ya wee wụrụ na m wee sị, cheta, achọrọ m ka ị cheta na Kraịst bụ okwu ọnụ Chineke. Ọ bụrụ na ị naghị edebe okwu ọnụ Chineke, ọ dịghị ebe ị na-eje. Amara ga-agharịpụ gị. Grace will elude you. Ihe bụ Kraịst bụ okwu ọnụ. Kraịst bụ okwu ọnụ Chineke. Ị na-anụ Kraịst, ị kwesịrị ịmụ ihe Kraịst pụtara. Mụrụ onye Kraịst bụ. Kraịst pụtara okwu ọnụ Chineke nke ghọrọ mmadụ. Ya mere, ọ bụrụ na ị naghị edebe okwu ọnụ Chineke, lee anya, Chineke enweghịkwa Chineke ka ochie na Chineke ka ọnwụ. Ọ bụ ihe ọ bụ na mgbe ochie rukwu ihe ọ bụ ugbu a. Ọ naghị agbanwe agbanwe. Ịmakwa ihe bụ Chineke a na-agbanwe agbanwe. Ihe ọ bụ na mgbe ahụ ka ọ bụ ugbu a ka ọ ga-abụrụ mgbe ebi ebi. Enyi, Old Testament na New Testament abụghị ihe gbasara Chineke ka ị na-ekwuru maka ya. Ọ bụghị ihe a na-ekwu. Ihe a na-ekwu na Chineke bụ ihe ọ bụ. O nweghị mgbanwe. Nakwa ntị o. Ọhịa mere o ji tọọ ụkwa jee eze gwa ha sị, ọ bụghị ịkpọ Kraịst ga-ekwe ka okwu bie nke ihe ga-eme ka okwu bie nke ime uche Nna nke bi n'eluigwe. Kwefere ya ugbu a, mgbe ahụ gị kweta na ị ga na-eme uche Chineke. O wee sị na Matthew 4:4, ọsọ onweghị ihe ga-eme ka ikete ndụ ebi ebi. Ọ bụ idebe ihe niile si n'ọnụ Chineke pụta. Idebe okwu niile nke si n'ọnụ Chineke pụta. Kwefere ya ugbu a na ọ ya Kraịst ahụ. 1 John 2:15-17 sị, ọ bụ naanị onye na-eme uche Chineke ga-ekete ndụ ebi ebi. Ọ ga-egwe onye ga-ebi ebi ebi. Ị ga-anọ ebi ebi. Ị gaghị ala n'iyi. 1 John 2:15-17. Akwụkwọ John isi nke 1. Akwụkwọ John nke 1 isi nke 2 amaokwu nke 5 ruo na 7. Kwefere ya, ọ naanị onye nke na-eme uche Chineke ga-eso Kraịst achị ruo ebi ebi. Ije eme uche Chineke, ị na-eme uche Chukwu ka ị na-eme uche ekwensu.
onye na-eme uche Chineke na-eme uche ekwensu. Ị na-eme uche ekwensu? Ihe mere ndị buru anyị ụzọ jiri na-eme uche Chineke. Ihe ọbụla ha na-eme, ha achọ iru Chineke. Chineke eji aka ya tụziere ha, kwazie ha. Ha na-aga n'ọchọ nsọ ya. Listener, Bekee kwuru, ezi enyi m onye na-aṅa m ntị, Christ bụ amara. Christ is grace, and that grace is second chance. Ya grace ahụkwanụ ohere nke abụọ enyere mụ na gị, inye gị ohere ọzọ ka ị wee nwee ike charite Chineke. Ọ gịnị ka m na-akọwa? What do I mean? Mmadụ ikwenye n'ebe ọ na-emeteghị ya, kwupụta mmehie ya, chegharịa nchegharị bara uru, na-alaghachi azụ n'ime mmehie ahụ. Kwenye Igbo, ọ bụrụ na ị naghị ekwupụta eziokwu nye eziokwu, if you don't testify to the truth, ọ bụrụ na ị naghị ekwupụta nye eziokwu, amara agaghị eru gị aka ṅaa ntị. Otu ọsọ gị mee gị hụ eziokwu ghara ikwupụta ya n'ihi chọọchị gị ma ọnwa ọsọ n'ọsọ ya. Amara, ị gaghị enweta amara. Onye amara gharịpụra gị ahụ ndụ ebi ebi. Ọ ya kpatara ọtụtụ ndị ụka, ndị priest, ọtụtụ ndị ụkọchukwu ugbu ahụ, ụfọdụ akụlitiri ugbu a na-ekwuzi eziokwu, bịa sị gị ihe ahụ kwa n'eziokwu. Ihe ahụ bụ izu ime ka amara guzosiere mmadụ ike karịa a na-adọ ihe na-enweghị isi n'ọdụ. Gị lee ihe dị n'akwụkwọ Iluga Solomon, Proverbs 28:13-14, akwụkwọ Iluga Solomon, isi 28, amaokwu nke 13, bata na amaokwu nke 14. Luke 18:10-14, akwụkwọ Luke isi 18, amaokwu nke 10 bata na 14. Akwụkwọ Luke isi 23, amaokwu nke 38 ruo na 43. O kwuru gịnị? Ọ sị, onye nke na-adịghị ekwupụta mmehie ya, ebe ị na-emeta ya, gị hụ na adịkwa ama ebe emeteghị m ya, onye nwe doo mere m ebere, ya eme ebere. Ịhụ Igbo, mana ọ bụrụ na ihe ahụ emeteghị ya, gị nọkwa n'elu ebe ahụ na-ebunya asị, onwekwa ebe ije, you are not going anywhere. Mgbala anya na nke Luke 18:10-14, ịhụ na mmadụ abụọ gara ikpe ekpere. Ofu kesị, amụnye onye Farisii, ya bụ onye ezi omume, ya adịghị ka onye mmehie na ya na-agbalị, na ya adịghị ka onye mmehie ahụ, na ya na-atụ, ya na-enye otu ụzọ n'ụzọ iri, ya na-ebu ọnụ mgbere na-abụ, na ya adịghị ka onye mmehie a. Jizọs na-ele ha, onye nke ahụ kpọgo onye mmehie, esekpuru ala sị Chineke, apụghị m iweli anya m elu lee mbara igwe gị n'ihi onye mmehie mbụ. Onye nwe m mere m ebere. Ọ gịnị ka akwụkwọ nsọ kwuru? Akwụkwọ nsọ sị Kraịst akwụrụ ọtọ ebe ahụ, ma onye nke ahụ na-akọndem onye nke ọzọ ma ya ikpe ozugbo. Kwenye Matthew 7:1-2. Kwenye Igbo, do not judge so that you will not be judged. Ịhụrụ onye nke ahụ na-atọ onye ka aghọghọm, onye mmehie gbakwa n'efe. Jizọs anụghị akọndem onye akọkọ, mana onye niile kwuru sị ya bụ onye mmehie, Chineke mere ya ebere, anụ ebe a zọpụta ya ozugbo. Jizọs asị ya ala justified, Chineke ekpeghatụo ya, ya hụ amara Chineke ya. Ịhụ na Igbo, have you seen it? Ya hụ amara nke Chukwu, ịhụrụ ya. Mana onye nke gara na-atụchasị ekpe onye ọzọ ikpe, ala bụrụ onye akọndemụrụ. Chineke okwugo dị ike. Matthew 7:1-2 arụ ọrụ ebe ahụ. Ọ ya kpatara ụfọdụ ndị na-akọndem ndị ọzọ. Those of you who judge and condemn others with impunity rather than condemn sin, take note. Ndị unu na-ekwu n'aka, anụ ha condemn ihe niile, ihe ọbụla ka ahụ na-emega ahụ. Ndị chọọchị ọzọ na-eme condemn. Ọ dị egwu. Brethren, Bekee kwuru, nwanna m, ọkwa hụrụ onye ohi ahụ na Luke 23:38-43. Ọkwa hụrụ mmadụ abụọ na-ezu ohi, na-eme mpụ, na-eme ihe asịsị na-eme. Kwenwere otu ka ọzọ chi nọkwa ebe ahụ, atụkwa Kraịst ghọngọm, ekwu nkwulu megide onye ezi omume. Nkwulu ajọka. Onye nke ọzọ kwa onye mmehie ibe ya wee sị n'eziokwu, nwoke a kemgbe anyị na ya kwụrụ n'elu obe a ka m ji chọpụta na nwoke a bụ onye ezi omume, onweghị ihe o mere. Akụkọ niile na-anakọ gbasara ya asị, ọ sị ya n'eziokwu nwoke a bụ onye ezi omume. Jizọs na-aṅa ha ntị, ọ sị ya, onye nwe anyị, zọpụtakwa m mgbe ị na-aga n'ala eze. Jizọs anọ ebe ahụ saa ọnụ sị ya, taa ka ọ ga-ebe. Etu a ka esi gbaghara ya mmehie niile o mehiere n'ụwa, etu a ka esi gbaghara ya ajọ ome ya niile, n'ihi na o kweghị ekpe Jizọs ikpe. Mana onye nke kọndemụrụ Jizọs akọndemụ, ala tọpụ n'iyi, gwụtọpụ. Enyi nwere ihe mụtara, ọka iwe na-aghọta. Iwe hụ na ndị ụkọchukwu, ndị oke ụkọ, ndị ihe eji mara ha nkọndem, ọka ịhụrụ na Musa obe ma lakwala n'iyi, onwekwa ebe ja werekwa ihe ọgba amụta ihe. Asị na ọgịnị na akwụkwọ Luke isi 23, amaokwu nke 38 ruo na 43. Luke 23:38-43.
Kraịst gbata ọsọ bịa napụta anyị. Gụọ Luk 18:10-14 na akwụkwọ Proverb 28:13-14 na akwụkwọ Ilu isi 28 amaokwu nke 3 ruo 4. Proverb 28:13-14 ọ sị, ọ bụrụ na ị ga-aga n'ihu, ọ bụrụ na ị chọrọ ka emere gị amara, gị kwupụta mmehie gị. Ọ bụrụ na ị chọrọ ime prosperity, ị chọrọ ga prosper, ọ bụghị ebugbo ipụije n'ọnụ. If you want to prosper, ọ sị gị na onye ọbụla nke na-ekpuchi mmehie ya, ọ sị agaghị aga n'ihu ma ọlị. He who covers his sins will not prosper, but whoever confesses and forsakes them will have mercy. Onye ọbụla nke na-ekwupụta mmehie ya, rapụkwa ya, ga-ahụ amara ya bụ grace. Emekwa anyị ga-agụkwa ya n'akwụkwọ Jọn nke mbụ isi nke mbụ amaokwu nke 10. Ị ga-ahụkwa ya ebe a. Na Christ God maara ihe bụ the implication of judgment. Ihe ikpe bụ. Onye mere ji sị anyị, do not judge. Anyị ekpekwala ikpe ka ghara ikpe anyị ikpe. Ekwe hụrụ ya n'ọhụ na otu anyị si ikpe ka a ga-esi kpe anyị. Ị hụrụ anyị ugbu a? Ọ ya na-ahụ n'ihe na-ahụ na nzuzo, mana anyị nwa na-ahụ n'ihe na-ahụ na nzuzo. Onye ojisi anyị ekpekwala ikpe, anyị ghara ya ikpe. Ị ghọtara ya? Kraịst na ndị apọstọls ya makwa nke ọma. Ha nwasokwa na-ekwu ka onye kpere ikpe. Ọtụtụ ndị otu Kraịst taa onweghị eluigwe ha na-aga n'ihi ikpe. Ha ekpekwe ya bụ na ha ekpeteghị ya. Ọkamma na onye ahụ ekpe ha ekpe. Echetara m na Kraịst kwuru sị, ọ bụrụ na igosighị onye agbata obi gị obi ebere, a ga-egosi gị obi ebere. Ị hụrụ ya? Nke ga-egosi na ọwụ igosi onye agbata obi gị obi ebere ga-eme ka obi ebere ruo gị arụ. O kwesịrị ka anyị nwa ndị otu Kraịst na-amụta ihe Kraịst na-ekwu. Listen, Bekee kwuru. Ezi enyi m onye na-ege m ntị. Ọtụtụ ndị nke Chineke taa they are not making it n'ihi ajọ ihe a. Lee ya na Matthew 7:1-4, James 4:10-12, Romans 14:10-13. Ngwala anya o kwuru gị n'ebe ọ sị, anyị niile ga-ezukọ n'iru onye nwe anyị. Olee ihe mmadụ na-ekpere ibe ya ikpe? Kedu ihe na-ekpere ibe gị ikpe? Na anyị ga-ezukọ n'ihu onye nwe anyị. Anyị zukọ ebe ahụ, anyị aza ajụjụ ihe onye rụtara. Menụnụ o ji wuru ozi ọma nye Pita ka ọ gazie ndị ebere ugwu, ndị obibi ugwu. Pọl sị na onye a werere ozi ọma nye Pita ka ọ gazie ndị obibi ugwu, n'ọkwa ya nyere ya ozi ọma ka ya gazie ndị a na-ebeghị ugwu. Otu onye ahụ. Ị hụ na Pita agaghị asị na e nyere ozi ọma ka ya gazie ndị obibi ugwu, n'ihi nke a Pọl gara n'ezi ndị ebeghị ugwu. Ọ bụghị ya. Pọl kwana agaghị asị na e nyere ozi ọma gazie ndị a na-ebeghị ugwu, n'ihi nke a Pita e nyere ozi ọma gazie ndị ebere ugwu. Ọ bụghị ya. Ọ nwere isiokwu ịgba o ofu onye ahụ nyere ozi ọma ahụ gazie. Ya bụ, we are not entitled to judge or condemn anybody but sin and unrighteousness. Ngwa ngwa anyị mụtara ihe dị otu a na enye ha ike ikpewe ibe anyị ikpe kama na ihe nyere ike ikpe mmehie ikpe. Ngwa ngwa anyị mụtara ihe dị otu a, unu ga-ahụ na ezi udo na ọṅụ ga-achị n'etiti ndị otu Kraịst. Mgbe ezi udo na ọṅụ batara, ezi udo chere n'etiti ndị otu Kraịst, ọ bụ ime ka ike gwụ alaeze ekwensu. Ị hụrụ ya? Ka m nwere ga-atụ n'okwu agba nọ ebe a. Romans 14:10 na 2 Corinthians chapter 5:10. Ọsọ anyị niile ga-eguzozi ajọ. Ebe anyị ga-eguzozi ajọ, elekwe ihe anyị na-ekpere ikpe. Ka m weredala m ụbọchị a na-aga ụka maatụ. O nwere ndị na-aga chọọchị na Tuesday, o nwere ndị na-aga chọọchị na Monday, o nwere ndị na-aga chọọchị na Wednesday. Ha aga chọọchị ahụ ha gara bụ achọrọ Kraịst gabakwa eziokwu. Ọ wụ onye a achọrọla gaba, naanị ya bụ onye ga-ekpe ikpe. Ọ naghị gasị gị, ị chọrọ mbịa na Tuesday ị chọrọ mbịa, were gị ya, ọ naanị ya ga-ekwu ya. Ị chọrọ mbịa na Monday ị chọrọ mbịa olo. Ebe ọ bụ naanị ya, naanị ya nwe ya wee ikpe. Kedu mana ya na-ekpere ikpe? Echetara mgbe m malite ozi ọma na-arụ gara aga, o teela aka ọtụtụ arọ gara aga mgbe m maliteziri ya na-ezisa ozi ọma. Ozi ọma mgbe ihe ọtụtụ mmadụ kpọrọ unconventional. Ọ dịghị onye m na-akọndem, ọ dịghị onye m na-amụ ikpe, ọ dịghị onye m sịrị otu a na otu a. Ọtụtụ mmadụ ya adịghị mma. Ṅaa ntị. Na mgbede Satọde ebe elekere anyị 7 na room, lekwe Kraịst Jizọs n'ime ebube ya. Oh my goodness. Ha gwa nso ọ na-egosi onwe onye ọ chọrọ. Ọ bata n'iwe na ọmama. Ọ sị m lee ha. O were aka ekpe elu tụma aka ekpe. Ịma ihe aka ekpe pụtara. Ọ sị m lee ha, the preachers of the gospel. Ha ji okwu gbasa ụbọchị nke 7 na-emebi ozi ọma m nyere gị n'aka isista. Jee kụziere ha. Ọhịa kpatara njibidezie mgbe ahụ. Tụrie ihe gbasatara ụbọchị ebere, tụrie ụbọchị nke 7, tụrie ụbọchị mbụ, tụrie ụbọchị niile. Ọtụtụ mmadụ asị ya bụ ihe mekwara ka ọtụtụ mmadụ nwee nghọta, n'ihi na asị ihe eme na nkịtị. Ị hụna na ọ nwere ihe ị ga na-ekwu echere na ikwuziela, ị gaghị ama na ị na-emegide Kraịst. Ị hụrụ ya? Ya na mụ anọ ebe a na m na-aga chọọchị n'ụbọchị mma. Chineke sị ngwa bịa chọọchị ụbọchị a ga-eme m ka m welie ọnụ m elu sị
onye ga-aga chọọchị ụbọchị ọbụla ọ soro ya ikwere gị ga chọọchị onye ga-ekpe gị ikpe bụ onye ahụ ị gara ịchọ pụta ka o kwesịrị ka ọ dị. Anyị ekwesịghị iburu ikpe ma otu ya wee were ya. Ọ bụrụ na anyị ga-enwe ike ịgbasoro ọdị ihe a, ị ga-ahụ na alaeze Chineke ga-ejupụta n'ọlụ ebube. Ị ga-ahụkwa na a ga-eme ka ike gwụ alaeze ekwensu. N'eziokwu eziokwu, ịdị nsọ na ezi omume na ime uche Chineke ga-abụrụ bekee sị our watchword. Ọ ga-abụ ihe anyị ga-ezisa si na ajọ omume pụta, si n'ike niile nke mmehie gbapụta. Ọ bụ ihe ka Kraịst chọrọ. Mgbe ahụ devil will be put to flight. Mee alaeze ike agwụ alaeze ya. Mana a sị ike ọrụ gwụ nwata ike ọ ga-aka ya mma. Ike ọrụ agwụgwọ ọtụtụ n'ime anyị ihe anyị nọzi bụ ịkụ eze. Akwụkwọ nsọ gbara ya rancor, bitter jealousy, envy. Ka m kwuo m ya ka o wee wụrụ na ekwugidere m onye dị otu a. Gị chefuo na ihe ndị a bụ gosiri na ịla ala n'iyi. Ka m mee ya otu a ka o wee meghe ya dịkwa gasị ịmaghazi na ọwụkwu alaeze gị na-ekwuzi ka gasị ọwụ ụka ka ị na-adọ ịdọgazi alaeze Chineke. Gị chefuo sị na ihe ndị ahụ ị na-eme bụ iti onwe gị na nsogbu ma onye ụkọ ma onye a na-akọrọ ụkọ. Ṅaa ntị, ọhịa kpata nji akọrọ gị mgbe niile anya Kraịst na ndị apọstọs ya kpọrọ ihe ndị a asị bitter jealousy, ekwuru mmụọ, anya ukwu, ụkwụkịrịkwọ, obi ọjọọ. Kraịst kpọrọ ihe ndị asị ndị ụmụazị kpọkwara ya asị. Lee ya na Ephesians 4:31-32, akwụkwọ ndị Efesọs isi 4 amaokwu nke 31 ruo na 32. Lee ya ebe ahụ Kraịst kpọrọ ihe ndị asị nke efe adịghị. Menụ na akwụkwọ Mark isi 9 amaokwu nke 38, Mark 9:38, ọ sị Master, anyị hụrụ ndị ji aha gị atụ gị ajọ mmụọ. Anyị asị ha shut up. Jizọs apara na agbasị maka gịnị gị ji asị ha shut up. Mụ na na otu ahụ ha ji aha ma ameghị ihe ahụ. Ha kwenyere n'ihe m kwuga. Ọ bụ eziokwu na abịakwute ha anyị na ha nọghị ebe a, mana ha kwenyekwara na onye anyị adịghị emegide anyị. Ị hụrụ ya ka egosi na ọ bụghị naanị ofu ebe ahụ ị nọ na Kraịst nwere ike gbasaa gadaba ya. Ị hụrụ ya wee nwere ihe ahụ pụtara ya wee were ya. Ị gaa n'akwụkwọ ndị Efesọs isi 4 amaokwu nke 31 ruo 32. Akwụkwọ ndị Philippians isi nke 1 amaokwu nke 9 ruo 10, ọ sị ụfọdụ ji ekworo na-ekwu ya bụ okwu. Some preach from envy. Ị hụrụ ya? Pọl hụrụ ihe ahụ mgbe ahụ ụfọdụ na-ekwusa site na ekworo. Ị hụrụ ya? Ka e wee mee ka ozi ọma ya ka e wee mechie ozi ọma ya ike, mee ka ihe siere ya ike. Gụọ ọnụ ya nụ. Philippians 1:15-16. Nwekwara ndị na-eprichi n'ezi obi. Ha prichi gị hụ ezi obi ha ejighị prichi. Otu ọ dị. Ị hụrụ ka ọ dị na mbụ ka ọ dị ugbu a. Galatians 2:7-8. Nwanna m, o kwuru sị na e nyere Pọl ozi ọma gazisa ndị a na-ebeghị ugwu, werekwana ozi ọma nye Peter ka ọ gazie ndị ebere ugwu. Ọ sị the gospel for the uncircumcised has been committed to me, and the gospel for the circumcised was to Peter. For he who worked effectively in Peter for apostleship to the circumcised also worked effectively in me toward the Gentiles. Ya onye a dịrị Peter ozi gazie ndị obodo ugwu. Ọ bụkwa ya bụkwa onye dị m ozi ka m gazie ndị a na-ebeghị ugwu. Ọkwa ịhụra Igbo a nke pụtara na onye nke na-akọndem ugbu a na-akọndem Kraịst. Mgbe anyị nwere ụdị nghọta n'eziokwu nke Chineke, anyị nwee ụdị nghọta Kraịst na alaeze Chineke ga na-enwe ọṅụ. Ofu ihe doro anya bụ Pọl na Peter na ndị apọstọs ndị ọzọ preachiri salvation and repentance. Ha preachiri materialism. Anyị na mgbe ụfọdụ asị gị na Pọl preachiri materialism, prosperity. Bụ ihe Pọl preachiri bụ ndụ ebi ebi, alaeze Chineke. Ị na-anụ ya? Pọl enwere mgbe o ji preachie gị ebe ata gị nwechi okwu ndụ ebi ebi. Ya na ndị ozi ndị ọzọ ha niile lee na akwụkwọ ndị Philippians isi nke 3 amaokwu nke 8 ruo na 20. Pọl na-ebeziri akwa otu ndị nke Chineke siri jupụta na ikwusa akụnụba hapụga ndụ ebi ebi. Lekwe ya ebe a Philippians 3:18-20. Lekwe ya na akwụkwọ Timoti nke 1 isi nke 6 amaokwu nke 6 ruo na 11. 1 Timothy 6:6-11. Gụọ ọnụnụ nwanna m ka ịhụ ka Pọl si etoo ya n'usoro ka mmadụ ga-esi nwee afọ ojuju na ole na ole nwere. Were anya gị na uche gị tụkwasị na alaeze Chineke. Lee 1 Peter 1:15-16. Ị ga-ahụ tinye ahụ ebe ahụ. Listener, bekee kwuru, ezi enyi m, they never abused grace. Onweghị mgbe ọbụla ha mere mmụọ nke amara ihere ma otu. Hebrew 10:28-29. Jude 1:4-5 sị na ungodly men, ya wụ ndị na-abụghị ndị, that is ndị kpọrọ onwe ndị nke Chineke ma ha dị ungodly, na-atụgharị amara nke Chineke anya ka ọ bụrụ agụ ihe ọjọọ dị iche iche.
na-eme gị ka ịghọta na mmehie nọ n'ime enweghị ihe o mere. Bụ na ị nabatara Kraịst dịka onye nwere nzọpụta, onweghị ihe o mere. Asị ị ga-adabakwa n'ikpe ọmụma otu ọsọ gị dịzie, ọsọ gị gbọrọ ụtọ, ihe ọsọrọ gị yiri. Onye onye na-eme taa Sodom na Gọmọra ọchajala. Onye ọbụla na-emezi ihe gụrụ ya agụ ma iso gụ fa ama na onweghị ebe ị nọ. Etu a ka o si mee na Sodom na Gọmọra. Ma ijoin gị fa ama na enweghị ebe ị nọ. Ịbara agbọghọbịa ma iyi beteri na-aga n'okporo ụzọ agaghị, gịnị ka a na-akọ? If I cannot be them, I join them. Otu o mere na Sodom Gọmọra tụli ọkụ eripịa Sodom. Ṅaa ntị, onweghị mgbe ọbụla ha jiri amara mere ụzọ nke mmehie. They never made grace a cloak for vice. Ma otu mana site na body movement mana okwu ekwuru n'ọnụ, onweghị mgbe ọbụla ha mere mmehie ụzọ nke ndụ were amara shagide ya. Ma otu ha ejighị ya mee ka ọ bụrụ ụzọ nke agụ na nke anụ ahụ, akwamiko na ihe ndị ọzọ, na izu ohi, na 410 na ịgba ụtọ, immoral dressing. Kama ihe ha gara n'ihu dị n'ezisawo message of salvation, ozi chegharịa. Ihe mere ị ga-ahụcha ebe Pọl kwuru ya, 1 Timothy 2, ị ga-ahụ ya 8, ị ga-ahụ ọsọ nwa Chineke kwesịrị ka o ji ojiji ka nwa nke Chineke. Ị ga-ahụ n'akwụkwọ niile nke ndị apọstọls dere, ị ga-ahụcha na ha niile kwuru otu okwu. 1 Timothy chapter 6, 8-10 o kwuru gịnị? Ọ sị onye na-egwu wayo egbuzina, ndị 411 ndị na-egwu wayo egwu ibe ha, obi na-agbawasị ha. 1 Peter 2:16 ọ sị gịnị? Anyị adaberekwele na anyị enwere n'onwe anyị. Ihe a bụ okwu ndị a na-ebeghị ugwu. Ọ gara oziọma ebe ahụ sị ha ebeghị unu ugwu n'eziokwu, mana unu anabatara Kraịst, unu abụrụla ndị nwere onwe unu, mana unu ejikwele nwere onwe unu a memezie mpụ. Ị hụrụ ya? Ha atụgharịa sịzie na ọ bụ onye kwere na Kraịst enwere n'onwe ya memezi ihe ọjọọ, o sikwe n'ekwensu bịa. Romans 6:1-2 kwenyere ya kwuru anyị ga-anọgide n'ime mmehie ka amara warie na ọsị Chineke ekwekwala. 2 Peter 3:1-end. Ihu otu Pita si were nwayọọ kọwara ndị na-aghọtaghị Pọl, sị na Pọl sị ikwere ha na ya gị mmehie, ya sị ha n'okwu Pọl ụfọdụ mmadụ agaghị aghọta ya ma ọ bụrụ na iji ihe ezi akọnuche. N'ọnwa iwere ezi akọnuche ga ịghọta ihe Pọl na-akọwa. Ihu otu Pita si kọwa okwu Pọl ụfọdụ na-ekwe nghọta, gị soro ya gị chee na ọ sị gị meme mmehie. Ọ mgbe ọ na-akọwa ihe gbasatara ndị obibi ugwu na ndị a na-ebeghị ugwu, iwu nke ebeghị ugwu, mgbe ọ na-asị ya na onwe ezikwa ihe dị ka iwu ahụ. Ọtụtụ mmadụ aghadazie ya aka aga n'ihu n'ime njọ. Ihe okwu ndị a anyị kwuru ugbu a na-eme ka ịghọta na ikpe Chineke dị ire. Ụzọ ị ga-esi gbanarị ikpe Chineke agwụchana naanị kwere n'eziokwu, kwupụta eziokwu ahụ, asịsị na asị, kwete na ọ bụ ikwusa m chegharị na mgbaghara mmehie na ndụ ebi ebi bụ ihe Kraịst ji bịa. Ọ bụrụ na ị gaba n'ihu na-esi asị ebe ị na-adọ ụka gị na-asị asị, lekwe ikpe ebi ebi ejidekwana gị. Ọhịa mere ụfọdụ mmadụ ugbu a anaghị ekwesị asị asị n'agbanyeghị chọọchị ya, kamakwa ya ekwuo ya sị gị gịnị ka ya kwukwa eziokwu. Unu ekwekwele ka eduhie unu. Ihe bụ amara bụ second chance, ọwụ ya bụ second chance, grace. Ekweghị igba ohere e nyere gị mụ na gị ewere ya hazie onwe anyị. Lee ya na Hibru 9:27-28. lee ebe a, akwụkwọ Hibru isi nke 9 amaokwu nke 27 ruo na 28. Akwụkwọ Jude 1:14-16. Ekweghị ya ka mụ na gị gbanarị ikpe, ka mụ na gị arịtuo onwe anyị na nsogbu. Ị hụrụ ya? Brethren, bekee kwuru, nwanna m, Kraịst, grace na judgment, ọ ya ga-ekwute ebe ị ga-anọ. Ka mụ na gị nnabata Kraịst a na amara o mere anyị, jụzie ihe ndị a na-akpọ ya acrimonies n'eziokwu nke ndụ. Onweghị onye nwere mmụọ Kraịst, ọ dịghị a na-achị. O wee dị mkpa ka mụ na gị ghọta okwu a, na ọ ka mma ka anyị na-ekpe mmehie ikpe. Lee anya n'akwụkwọ James isi nke 4 ama okwu nke 11, James 4:11. Ị ga-ahụ ya ebe a. Ozi ọma niile anyị na-agbasa makwa na ụfọdụ mmadụ ji ntị ha na-ege, ji obi ha na-ege. Ịmakwana anya ma ụka kara aka. Eziokwu na o nwere ụfọdụ ndị selfishness, bekee gbara mara naanị onwe, na sentiment na-aga ekpekwu kwupụta eziokwu, mana n'ime ala obi ha ama nke bụ eziokwu. O wee dị mkpa na anyị ga-ewere grace na Kraịst hapụzie ikpe ekpe nke a. Ọ bụrụ na chọọchị gị a na-akụ aka, chọọchị ndị na-akụ aka ekotere nsogbu. Ọ bụrụ na chọọchị gị anaghị akụ egwu, ndị na-akụ egwu ekotere nsogbu. Hapa ọ bụ na chọọchị gị a na-egbu trọmpet, ndị gbughe trọmpet alaala na nsogbu. Ọ bụghị ihe onye nwaanyị kwuru, ọ bụghị ihe Kraịst kwuru. Ọ bụ na chọọchị gị mmadụ mụọ nwa, ọ gaghị aga tọọ mma ma kelee Chineke na nwa ya mụrụ nwa. Onye chọọchị gazi mkpụrụ nwa gaa n'ụlọ ụka atọzie mma ma na ndị chọọchị ahụ abago na nsogbu. Ọ bụghị otu aka Chineke si kwuo ya.
ọ bụrụ na chọọchị gị anaghị eshi mọda, anaghị eshi gild, ọ bụrụ na chọọchị gị a na-eshi gild, ndị shiga gild abana na nsogbu. Ọ bụrụ na chọọchị gị anaghị eshi ezinne, anaghị eshi ezinna, ndị chọọchị ndị shi n'ezinne eshi ezinna atakwutene ha kọnkịrị. Ọ chọgburu onwe na ọ bụghị ha ka Kraịst tụrụ anyị anya n'aka ime, bụ na chọọchị ga anaghị akwụ taịtị, ndị kwụga taịtị aga alọkọ, ma ọ bụghị eziokwu. Bụ ihe ndị a ka Kraịst onye ga-ekpe ikpe na ntị, onye ga-ekpe ikpe bụ onye i werela taịtị anya ga-ekpe ya bụ ikpe. Ọ ya ga-asị gị ị ga-aga ọkụ, ekweghị m. Ọ bụ onye i were enye, onye i were onyinye bụrụ onyinye gị bugere n'ụlọ ụka, bụrụ harvest bugere n'ụlọ ụka, ọ bụ ya bụ onye ga-ekpe ikpe ga-asị gị ọ bụ oge nwa. Ya were Kraịst ji wee sị anyị buru ụzọ chụọ alaeze Chineke na ezi ome ya, emechazi ihe ndị ọzọ gị sụta, ọ naghị asị asị. Ihe ndị ọzọ a, ma miracle, ma sayensị, ma wonders, ile oziọma na ihe eji mara ya wụọ n'ebe n'ọrụ Igbo, ma site n'okike Chineke bụ the miracle, signs and wonders. Otu o si pụta ka ọnụ, ka o si kọọ ụwa, kwenwere ka o si kọọ ụwa. Ị gụọ na Genesis 1, ọlụ ebe n'ọrụ Igbo ama rukwe taa. Mana ọ sị anyị buru ụzọ chọọ alaeze Chineke na ezi ome. Ị hụrụ nwaanyị a, ọ sị na ya na-ege WDS ya na di ya, na ha na-eji egwu egwuregwu na-akọkwa na ihe onye nke Chineke na-ekwu bụ eziokwu. Mana nwaanyị a nwere ebe ọ na-arụ ọrụ, na kọmpanị ebe ọ na-arụ ọrụ, enyi na mberegede ma ama ihe achọga ha n'aka ya, na ịmụ ana n'ihe na-eme n'ụwa taa. Ndị were ya n'ọrụ chọga na-achọta ha chọọ ya na mberede. Ya ewute nwaanyị a lọta ya na di ya, ha ebe ya akwa. Ya nwere o nwere ebe a chọrọ ka e wee ndị mmadụ n'ọrụ, ya eme ngwa ngwa gatiga application. Makwa nwaanyị a na di ya esekpuru ala sị, Chineke a nwoke a na-ekwusa, Kraịst a nwoke a na-ekwusa, na ha kwenyere ihe ọ na-ekwu n'ọbụ eziokwu. Ha sị ya Kraịst, anyị kwenyere n'ihe na-nwoke a na-ekwu n'ọbụ eziokwu. Biko, etu esi chọọ m n'ọrụ, na-emeghị ji, na-emeghị ede, na-enweghị ihe m mere, ewee chọọ m n'ọrụ. Ekwenyere m n'ihe a nwoke a na-ekwu, ha niile bụ eziokwu. Were eke n'eziokwu a ọ na-ekwusa, duru m gaa interview ebe a ga-elele anyị, a ga-agba anyị ajụjụ ọnụ. Ya na di ya ekwucha kpebie ihe a, na-amaghị onye nke Chineke wụ, na-ahụhụ ya anya, kama na ọ bụ ozi ọma ya na redio. Enyi ṅaa ntị, nwaanyị aga interview. Ịmakwa na ọ naanị nwaanyị a ka e were n'ọrụ ahụ. Ndị chọrọ ya ihere eme ha. O wee gwabazie onye WDS, ọ sị ya n'eziokwu na ha na-eji program nwoke egwu egwu, na ha na-eji egwu egwu ma otu. Enyi, ị hụrụ ya? Onye nwe anyị gosi unu, debe unu, nye unu mgbapụta na nzọpụta, ka ebere Chineke dị na-arụ mụ na unu, ka anyị jide Kraịst na amara, ha bụghị ikpe. Chai, onye nwe anyị gosi unu, debe ọpụ na mbata unu ugbu a na mgbe niile, site na Jizọs Kraịst onye nwe anyị. Amen. Gị kpọọ maka ịchọsị ihe ndị dị mkpa 081 550 38909, 0706 456 5615, 0703 076 4482, 0803 5005 882, 0703 025 7755, 070 30 25 77 55. Onye nwe anyị gozi unu, debere m unu, site na Jizọs Kraịst onye nwe anyị. Udo dịrị unu. Nke ahụ bụ Primate George C. Njoku n'ihe omume ahụ bụ Wisdom of Christ and Deeper Senses of Life, WDS World Outreach. Chukwu gọzie gị dịka ị na-ege ntị n'ihe omume a. He healed my wounds, he carried my sorrows. Thank you.